ụmụnne m na ụmụnna m ele ọtọ nụrụ na nwekwarechi ọnwa nọ nwaanyị mba nnọọ awụchasịala n'ugbo gidigba ọwa ụtọ mere ụmụnne m ka m hapụ igbo oge ọnụ anụ m otu nwanne m nwoke akpọ m na fon si m nwaanyị mba nnọọ m za ya sị m biko na ya dị worried na enwe ihe dagidere ya ugbo ene ya na ama otu ya ga-esi eme na as a matter of fact na ọwụ younger sister ya nwanne ya nwaanyị ke nta ka ihe na o mere mana ya ga-aleke ka m jụọrọ ya mba ụwa and ya gakwa tag nwanne ya nwaanyị ahụ ane ịbịa gụrụ comment mara ihe mba ụwa ga-agwa ya na ya na one day ọkpọ ya na fon si ya na day na enwere onye ya ga-aleke ka o metie ya sị na the man nọ France ọ bịa kọwatatara ihe ndị ọ kọwatara na ọ ga-alọta mgbe na-adịghị anya ya ga-aleke ka ya na ya abụọ ya sị oke nsogbu anọ ya jụọ nwanne ya ụfọdụ ajụjụ na ihe niile ya jụrụ nwanne ya na ihe ọ sara ya ebe ya dị worried dị na ọ sị na the man in question na ọ dị 53 years and na ọ lụbụkwele nwaanyị na nwunye ya nwụrụ anwụ na ọ widowa ọ mụkwara ya ụmụ and the man na o mega ọfụma ya jụọ nwanne ya si ya na 53 years and nwanne ya nwaanyị a na-ekwu okwu ya dị 30 years the gap na ọ dịrị ya too much na ntị na ya dịghị comfortable mana ihe niile ya try talk nwanne ya nwaanyị out of this situation nwanne ya nwaanyị si mba na ya like the man na ya like ya kwuchara okwu awụrụ otu esi kwuo the man awụchasịa ya lecha nwanne ya obi ya nọ n'ahụ the man ya sị nsogbu anọ abịakwa ụgwọ isi ya lụọ ya ote nwoke na-eshi alụ nwaanyị after ha lụchara nwanne ya nwaanyị sị ka eme marriage eme court wedding the man asị no never na ọ nwakwala nwa ga that side nwanne ya nwaanyị jụwa DS why a ga-eji agaghị eme court ọ gịnị mere the man agwa that na ihe mere na eji achọghị ime court wedding no because ya amụkashịrị nwa everywhere na ya amadụghị ole ụmụ ya nọ na ihe ya ma onye one of them kpụrụ kpamkpam bịakwute esi ya na ya wụ nna ya ya kpere ga eme DNA test ọ wụrụ ha la nwa ya claim ya straight off mana ọ wụrụ court na wepụ anya ebe ahụ and again nwaanyị onye ọcha ya na ya bi na France ọ lụrụ ya na ya mere court wedding mana ha nọ on the process of divorce na ụta ha ka na-aga through it na ha adịbeghị officially divorced from court na ya ga-emekwa another court wedding na ọ dị illegal elega ihe ka ọ si elega ihe ike agwa emecha ya nwa ga na plane lash sizi nwanne nwaanyị nụrụ n'ụlọ na nwaanyị mba nọ mza n'ụlọ ya nọ ntere ebe nọtere ọsọ nwanne nwaanyị nụrụ na kamera nọ everywhere na this man were kamera wụọ ụlọ ahụ ebe niile kamera mount everywhere ebe to connect ya to phone oji shiri na France na monitor ihe niile mege n'ụlọ ya onye batara abata onye prap nwanne gị ewe ahụ ya ọ na-ahụ ya oriweri ya na-ahụ ya o were phone kwa na ntị before nwanne nwaanyị na-emere call 2 minutes call ka ya bịala Joyce onye ka okpeka na ọ nọ ha akpọla ndị s ya na ọ nọ na-akpọla ndị enyi ya nwoke ọ pụghala gụọ gate pụọ mara na time o ji pụọ once ọ na-abata mmụọ ya gwa na ọ gala ga hụ ụmụ nwoke ndị ọzọ so insecurity problem ihe a na-ahụhụ before abaiga ebido hụwazie ihe ọ ka ebido buashiwa anọ na elu ya dị ma na asị ya ga-alọtakwa ya kpọọ nwunye nkwanụ nwanne ya nwaanyị ọsọ nwanne ya nwaanyị mmanya ga na moto gawa na airport Lagos ị ga receive odie that very night ọ gara receive ya ha lọta leta ka nwanne ya nwaanyị kpọziri ya na-agwa ya tia brother ya sị na enwe ihe ya chọrọ ịgwa n'ihi na enweghị ụmụnne na-asọ ngọngọ ịgwa ya ihe ọbụla na-akpagbu ha na nwanne ya nwaanyị akpawa ya aza ọ sị ya dat na enweghị ihe gabigara na mgbe ya ga receive odie na airport ha bịa gaa na hotel ga lodge ya na that very night ha lodge na that hotel na ya na di ya nọrọ dịka di na nwunye ya bịa notice na ọ nọrọdụ 1 minute ya rutuo and mmiri ogirishi ọ gbara dị mmiri ọdịdịghị mma ile anya the tin na-adịtụghị mma ile anya ọdịdị ka mmiri ogirishi nweke onukete ya bịa jụwa di ya si na something dị wrong ọ gịnị wee ihe a di ya si yes ya si di ya ka ha gaa ụlọ ọgwụ ga mara ihe dị wrong di ya si mba na ya na-agaga ụlọ ọgwụ na ya aṅụghị ọgwụ Igbo and ya treat wele na mgbe na-adị anya na ya ga-adị oke ọsọ ihe nwanne ya nwaanyị gwara ya ihe ewute ya ha ewute na anọ na nwoke agbagotele na eji n'ọhakwa na ọrịa gakwa wọtara mmiri ogirishi ha after ha nọchara na họteelụ ha alọtazie n'ụlọ ha ebe ahụ ka ha nọzi nwanne ya nwaanyị akpọkwa ya again na-agwa ihe ọ gabigaga n'aka di ya the next complaint o wetakwere ya ọ sị that na enwere onye di ya gwara na ya nọkọtakwara na the man na ọ wụ evil man
ogwacha ya that thing before me travel before lota kenugbo lotara na the man ya no ketekwere na that man all dey evil no ya ka this man lotara kenugbo lotara e nwere property ha chọrọ ịga zụọ nwanne ya nwaanyị si die akpọrọ that man no ntara ọsọ evil na ya no ketekwere ịga zụọ the property nwanne ya nwaanyị ajụwa die si that na ihe akpọ onye ya no ntara ọsọ na ọ dị evil na ele ihe o ji chọọ ịkpọrọ ya gaga zụọ property ahụ na kwa ya nwagwara si ya no ketekwere this man ọ si die si okay it's true always joke na mgbe ya jikere ka ya na ya bụ ga zụọ the property and ọ nwanne ya nwaanyị nyatara moto ha agawa turute ebe ahụ efchisha documents azụrụ the property lọtawa chịrị akwụkwọ lọtawa ka ha nọzi n'ụlọ ụzọ na-alọta di ebusowa ya agha n'ime moto na-abara ya n'ote ụmụ okorobịa shi na-ele n'ote ụmụ okorobịa shi na-akpọ ya na fonu n'ote na-enye nwaanyị ta nwaanyị nsogbu nwanne ya nwaanyị agwawa di si na ọmana ya nọ na steering and ha nọ na highway na ihe ọ ga-ekwu ma ha laruo enwe ihe ọ chọrọ eji ọjọọ ya na ọwụhụ ugbu a na-akọ ga-abịa chile ya ume n'obi elu ọ sị dị ma na mgbe bịa ka o kwuchibere ọka ike o kwugide ihe ahụ hụzi trela agaga n'ihu gbawa nwunye sele ihe ọnụ ga-emega na ọ na-etrela ahụ overtake nwunye ya si na ọ dịghị proper ime trela ahụ overtake from this angle no ọ sị di ya ba si ya mee trela ahụ overtake na ya mee trela overtake na-aba dịwọ na-aba ya nag na-erase voice na-asị nwunye mee trela overtake ọ sị because of voice ya nwunye ya nụntara chọọ ka o mezie trela overtake trela ebubatazi aka ha makpuzie n'okpuru trela moto aka ọgwụ ugwu ebe a ga-agbawa people tie other cars park ya ka abịa ghọta ihe a kpatara ibi ebupụta ozu mana mgbe e rutere di nwanne ya nwaanyị bụzoro ịpụta nwanne ya nwaanyị apụta oko aka ụha di nwanne ya nwaanyị abawaziere nwunye ya nụntara nwekwanụ nwanne ya na-asị ya na ọ dị stupid no ordinary overtake onwe ihe no people abawaziere dị ma na ọ dị evil na Chineke napụtara ya na nwunye nọ n'ọnwụ ihe o nwere ikwu iblem nwaanyị nọ na steering nwaanyị nya na moto ọ dị izi gịnị mere ọnya tahakwa n'ụdị moto mgbe ọ hụrụ na ote people shekpọrọ ite na ọ dịghị grateful na ndụ Chineke nyere mgbe aka o ji bịa jidezie nwanne so thank God for life thank God for life taa ka o si nọrọ nga ahụ kpọkwadekwe mekaniki bịara tow the moto mee arrange another moto ọzọ ha were lọta next call ya receive na ọgwụ di nwanne nwaanyị akpọ ya si ya that ọ kpọrọ on Saturday na ya ga-like ka ọ bịa n'ụlọ ya on Sunday ya gwa ya na echi ote ahụ aga ije na ya wee family man ji nwaanyị chiụmụ a ga-enwe proper arrangements amara mgbe ga-adịrị ya convenient ịbịa ije ahụ the man si ya na ya kama etiri ego flight ticket na ya chọrọ ịhụ ya n'ụlọ ya echi etizie nwanne ya nwaanyị agatizie ọnụ n'okwu amara ihe wụ the problem ada na-erutele the man na-ekwuzi that na the only condition marriage ya na nwanne ya nwaanyị ga-eji continue na ya ga-akpọ ya aga n'arụsị gakwuo ya agbara ebe ahụ ọzọ onye ọbụla dị worried ịlụrụ nwaanyị gị common court ịkpọghị ya ga mee court gị kpọrọzi agajezi na arụsị gị kwụnye arụsị na ọ gaghị eme na ọ ga-akpọ nwanne ha aga na arụsị na ha wụ Christians the man sị ngwa ka e dissolve marriage ka e setụlụ nwanne ha nwaanyị ọ gawara onwe ya na ya chọzi n'ike marriage a na ọgwụle na ọ bụrụkwa nna ha ekwetekwala oke na ọ setụlụ nwanne ya nwaanyị ọ bịakwa n'ịkọ akụkọ 10 million ewe ego ole charges ego ole ka ha ga-epres mana ihe ọzọ ya sị ka ya jụọ m biko ọkwa nna convince the man o kwere na ha otu na ha ga mee IVF ebe na ha na-achọpụta na that one the man agaghị eperform what of agakwa na IVF na o so na ihe ejiri kpọọ m na mbigo ngwago di ya na nwanne ya nwaanyị na ọ nọ n'ekiti mmiri na ọ mazi what to do na ike gwụrụ onye ọbụla ụmụnne m ya agbajuo dọrọ nsị ya nwanne m nwoke ya sị anọ na m ihe niile ikwuru aga m agbọtọrọ my own opinion agakwa m emekwere ṅụ vidio gị nụkwa ihe mba ụwa ga-agwa m that man lụrụ your sister ọ hụrụ ya na internet na Facebook ha bido chat the man underrated your sister ọ maghị na your sister dị smart your sister ugbu a ka ọ lụchara ka ọ bịara hụta na your sister wee smart lady with excess grace plan o nwere for that your sister lụrụ sọsọ the man ma the plan again enweghị onye ga-akọwatanwu ihe gburu nwunye ya onwe onye nwere ike eso kelekwe ihe gburu nwunye ya now is a big man mega ọfụma na-alọta every now and then now o nwere somebody ọhụ ga-asị ịvụ onye ahụ ọsị your sister erukwule nso onye ụjọ dị ya na the person may bring your sister in on so many things about him ya try scare your sister away ka ọ hapụ ịga close again for ya nwe ikwutewe na ọ ga-akpọ nwanne nwaanyị aga n'arụsị ọ dị mba agarawa n'arụsị ịkpọ nwanne aga n'arụsị ahụhụ first time ya nwanne nwaanyị si na a ga-agarịrị ụlọ ọgwụ ọ ga-awụ ọkụ n'ihi na onye a na-ekwekwe ya wee multi-millionaire ọwụzi ụmụaka ọ were ha ga-agata n'ụlọ ọgwụ
mojila ka gata so ọ gaghị nwanne nwaanyị aga convince nwe ya na ya bụ ịga ụlọ ọgwụ ọnwụ age grade ya ihe awụ ana edali ma na onye mpa na ọ na-atụ ụjọ that na nwanne nwe nwere ike ịpagbu ya buru property ya ọ ihe kpatara na o ji aha ya niile even document ya enweghị ebe your sister ma ọ nọ the man on in charge of ihe ọ kpatara nọkwa in charge of ihe ọ na-eme ka one arụsị or you settle your sister. He failed when that accident failed. So no one again why never the irrelevant to him. Although here na agụrụ nwaanyị agụga ya naanị ama ihe o ji lụọ ya see my brother ya say na that man kwutegodo na ihe ọ ga-eji settle nwanne gị not 2 million naira any amount unu ga-ajụ ọsọ wee ego ole ka unu etikwala ekwu n'ọnụ ka unu hapụ ikwu below ihe ya nwa chọrọ ime unu ga-ajụ ọsọ wee ego ole ka ọ chọrọ iji settle nwanne ọnụ nke ọ bụla o kwetere na ọ ga-eme unu nara your sister nara n'ihi na ọ bụrụ na ọ naghị ọ na ọ nara that money for every minute nwanne nwaanyị na ebe ahụ time ya ka o west ga ebe ahụ this man be France enwe onye na nwanne nwaanyị amaghị otu shibiri that side ọjụ na ọ gaghị ewe ga ya amakwa na plan ya laghachi ihe a nwoke mmiri ogirishi ya nwere rigom ihe a nwoke na-achọghị ego ụlọ ọgwụ ihe a nwoke na-achọghị ịgba nwanne ya akwụkwọ na court ihe a nwoke na-achọghị ibring nwanne nwaanyị in na ihe ọ nwere enweghị bringing somebody close ihe awonga mha ihe mwewe ihe inwe ọ ihe anyị this man can in charge of everything about him and his life. Camera man tụrụ n'ụlọ everywhere ihe ọbụla nwanne nwaanyị mere ya nọrọ ebe ahụ na-ele nwa ka television. Your sister is entertaining that man and therefore wasting her time further. Nara walk away n'ihi na ịnọ ebe ahụ till the next 15 years add that to 30 years, you will understand what I mean. Here even worse. Now here how marriage. The man with a mission but in the name of marriage, man all fail woefully. Your sister the grace specified. Your sister won't want grace. Your sister won't want grace. Now abia IVF is what of your sister the man make an IVF. Each or it creates more workload for your sister because this thing not by IVF. Only the full concentration and full interest of the two partners dina one chori meya gain one goro one hana give me before ya walk. And only na ekwu ya nwoke nwere nwa somewhere. Nwoke luburu nwere nwa be France so be na Nigeria. Nwoke dey aware that na ihe nwa bla etiri nwanne nwaanyị na afọ na ọwụ mkpụrụ ya. Ihe a big man ka na-ekwu okwu enwere ike bulite tomorrow si nwanne nwaanyị nọ na-alụzi na ya kpọrọ ụmụaka ahụ the bond anọ there the connection anọ there n'ihi na ọwụghị mkpụrụ ya unu ga-create onwe in future ọkwa ọ na-achọpụta nwanne nwaanyị na-achọpụta with ụmụ ya without regard without remorse ọ gaghị feel ya no connection because gịnị seed ahụ awụghị seed ya o doro ya anya ọfụma the only way ị ga-ekwu disi ma ya nwa nwebe nwa ọ nọ na Nigeria na nwanne nwaanyị bi dịka di na nwunye abịa chọpụta na ihe no problem ya bịa na-arịọ nwanne nke emene ka aha ya hapụ ifu ya dị fully committed not a man who a father already and a man not just a man nwoke dị 53 years no hakwa ala bekee nwe property all over the way nwe nwa your sister nwebe nke ọ mụrụ gị na-achọ ka gị na this man ka ọ wụrụ nwa ga-erezi the idea convinces ya to do it ọ nwere ike mee ya denwezie ma nwa gị na nwanne nwa your sister ga-amụ na compound ya for ịbọchachiri ajịcha echi iwe ya ọkwa ya na-asị I'm done with this marriage ọkwa ya na-achọ my sister ma nwa and ihe ọ ga-ekwu that time after all you told me ihe gara sign ya na was signing na that ya nwa donor na gị chọọ donor gị na ya ga menwe that one gị shi n'ụlọ ekpo my brother ị ga-egbu ya egbu so IVF ahụ na-ekwekwu ya future problem ị na-eme IVF this man ekwetebedo and ọ ya nwa ji aka ya na-akọ akụkọ ka agbasa ya nwa wetara condition ya nwa wetara akpụ agaji ihu agbara ya nwa wetara naanị ya ji ya nwa with the man of them ya wee multi-millionaire the man nwoke ji ego nwere action ị gaghị force ya ihe ọ chọrọ ime ka ọ na-eme wuzi ụmụaka ọ na-akọ akụkọ IVF that man awụghị ihe ọkọga the man alụghị ya na ọ chọga nwa naanị ama ihe o ji lụrụ that lady n'ihi na aka m na try ịmata the reason nwoke ga-eji nwaanyị gwe ya na moto ị ga-asị nwunye ngo slow down ga-esi agba ga-eme trailer overtake a lot of things marriage a bidoro na deceit so biko dissolve one ya ọ dị ụzọ adịghị ebe ahụ ụmụnne m ahịa m gwara ya enwekwa ihe unu ga-atụkwasị ya ihe ọbụla wuche ọnụ ihe ọbụla unu so unu ga-agwa ya unu gwa ya ọ ngọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ